ekene mụ na Igbo zuru ezu ọkwa ezi ikuku geenụ ntị ka onye bụ ife a now high chief Ebuka Ọnụnkwọ ka onye bụ ife a now Tony Nwoye ka onye bụ ife a now Victor Ume ngwa geenụ ntị mmadụ na-atọ nọ under NDC and ha na-atọ na win go their primary which means na next year ha na-aga ịnọchite anya anyị na Abuja ngwa geenụ ntị ọ bụrụ na afọfọ ịtalụ ata before dị gị obi mma tụfuo votu gị geenụ ntị kịta na yesterday ka Peter Obi pụtara officially for president nke bụ na Peter Obi bụ onye na-lead NDC so ebe ọbụla ị nọ mbọsị a ga-atụ akwụkwọ from now kpọọ nne gị kpọọ nna gị gba ha na ebe ọbụla efuru NDC biba aka n'akwụkwọ. In fact ndị apụ ga-anaghị azụ election next year from beginning to end apụ ga-anaghị azụ ihe ọbụla. Last year ka ọ zọrọ mbụ Soludo winuo next year onwe ihe anaghị azụ ebe ọbụla ifuru esere ọkụkọ ebikwa n'aka ibi ha n'aka ebe anwa votu ga-abara Tinubu ibi ha n'aka ebe esere ọkụkọ ịma na Tinubu ka ị na-ebiri aka n'akwụkwọ onwe ihe a na-azọ mgbe apụga ọ sị m Soludo na-aga delivera Tinubu Anambra State which is wrong. Anambra mantụrụ Tinubu akwụkwọ ebe anyị nwere Peter Obi as our own candidate ọ bụrụ ka esi wele eme ebe ọ bụ na Peter Obi bụ ebe anyị mantụrụ the City Boys Movement akwụkwọ n'ala Igbo. So Anambra State ebe ị ga na-eti aka bụ gịnị NDC for president NDC, for Senate NDC, House of Rep NDC, Councilor NDC, even Chairman NDC. Ebe ọbụla efu ha na esere ewere aka otu nwanne binye aka ebe anwa ebe anyị na-eje ewọchị efu na ihe na-eme na Oyo steeti ndị APC na ndị otufa jere kidnap ụmụ akwụkwọ kidnap ndị nkụzi na-egbu ha ka ewu. Ị chọrọ ka o repeat ya onwe ọzọ na eni ife mere na Iseke ihe mere na Mbọsị ihe mere na Ọsụmohu ka esi egbu ndị mmadụ under APC gara aga. So na ibi ha n'aka ebe ọbụla esere apụga ibiri MPC akwụkwọ maka gịnị apụga ha azụ ihe Anambra State next year. Yes, apụga nọ na president ha nọ na gọvanọ so ka ife anaghị azọ onwero. So ebikwa n'aka ebe esere ọkụkọ ọ ka nwana ịchọ ha na ibi aka na bịa aka ebe esere onye dị otu a ọ Peter Obi ka anyị so eje maka Peter Obi nọfọ ndị Igbo zuru ezu ọ nọfọ ndị Igbo niile zuru ezu ọ na-ekwuru anyị ọnụ anyị. So na ebe ọ bụ na ifula Obi ebe ha ka ọ nọ mbụ Ebuka Ọnụnkwọ ebe ha ka ọ nọ mbụ Tony Nwoye ebe ha ka ọ nọ mbụ Victor Ume wee dịle gaba ndị niile ifuru bụ ụmụnne gị na-eme ọfụma ha nọ under NDC. So ije ha ibi aka na-agbọ ajụ n'ebe ị na-ebi jọs si ha kee nke Peter Obi biba aka ebe anwa bipagide aka ebe anwa ebe ahụ ka ihe ọma dị. Ndị apụga anaghị azụ ihe ọbụla na-esighị ndị apụga na-anọ silent na-eku ume na-ezuli ike kịta na-abụ gịnị NDC versus APC. So ịchọ ha na ka akwụkwọ ị ga-atụ baalụ ndebe unu baalụ obodo gị bara Peter Obi ga-abinye aka ebe afọ esere ya n'otu ebe ahụ ọ nọ mbụ Peter Obi NDC. Apụga anaghị azụ ihe ọbụla evotukwa na apụga. Share this video to all your platforms. Share the video to all your mama and papa in the village and always share the video mgbe ọbụla. Ịma why? Bye ga-adị mma. I miss your opportunity anyị ma nwetezi ya ọzọ. Ndị apụga anaghị azụ ihe ọbụla. Don't vote apụga maka ịtụ aka na apụga kpanna ị na-atụrụ APC akwụkwọ na-amaghị ama.